Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, Akajugo. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa family ebi nụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No bachita no gawa nke isiokwu isiokwu anyị ji wee bịa. No called one is loved by all. No nwere onye ọbụla bụ onye akpọrọ ọrụ Messiah na nsọtụ ụwa dum mmadụ niile fụrụ n'anya. Mgbe na-ekwu bido na tabi memorial na nwere onye ọbụla akpọrọ ọrụ mmadụ niile fụrụ n'anya. I will mention some characteristics. I will mention some personalities to buttress my point. Maka ụfọdụ ndị ga-asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Even Moses, yes, the leader and the priest of the Kemite people, the Jewish people, o nwere at a point enwe ọtụtụ ndị mmadụ na-agba ya mgba. Ha ebido tabube kwuo okwu ọjọọ merụ na Moses megatara. Ha lose confidence in his leadership. So many things mere iwe wee gbu ya. O so ihe metara o ji wee tiwa the first tablet o mere content of the 10 commandments. Agbara ya mkpa. Etu a ka ọ dịkwa other messiahs and called ones from the dark eras, from the beginning till date, and the can you tomorrow. Is it Abroshin, the Messiah for the Germans? Abayamba. Is it the Buddha? Is it Buddha? Is it Krishna? Is it Mahanta, the Ekmaster? Abayamba. A na-agbagidekwa mgba n'ụzọ dị iche iche nwee factions. Ọ bụgoro ndị nọ under the Abroshin emegidoro as we speak now enwee 2 factions, the mountain and the valley. Is it modern era? Is it even Jesus? Maka ụfọdụ ndị ga-asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Make a point. During the time of Jesus, according to that allegorical story in the Bible, agbakwara ya mgba. Even those ones o feediri at a point or say ke onwekwara ihe a ga-eji wee nye ndị a n'ebe a, multitude of people, and food was presented a feed ha. But at the end of the day, gịnị mere? Ọkwa the same people aka Pilate jụrụ kụrụ onye m ga-ahapụrụ ụnụ. The same people a sịkwara crucify him. Ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị ga-emetụgo aka n'aka ndị yuzuo ọtụtụ living masters na ndị messiahs of the ancient time to buttress our point. Nkuzi a dị very unique. Ọ bụrụ nkuzi inugoro anywhere before. Enwere ihe kpatara mmụọ ji chọ ka nkuzi a data. So gee ntị ma gee ntị nke ọma. Before we dive into today's lecture, ọkwa dị mkpa echefuna na anyị nọ na month of October. Our group ritual for the month na-aga n'iru. Echefuna na anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịgoro 3 years now. We have massive testimonies. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela ya all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. Etu aka anyị si eme eti n'ọnwa agwụ. The last of the month anyị ga-ewere ihe ọnụ na-erije na mmiri je kpee ilu ọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebiri mesara aka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. So ọ bụrụ ịchọ isonye na aja ya na-achụ n'igwe, ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afọ mmiri emi, chat me on WhatsApp. WhatsApp nọmba m bụ 08057837672 or 08138243871. Na ya na screen gị ga-afụ this number. Now let's dive into today's lecture. Ma dị long, just pay attention. So if ihe ị ga-eme bụ na-emetụ aka na share button ka ikwu na ibe gị follow na this message. Share this message. Ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị ma gozibiga gị oke mgbe ị na-eme nka. Now let's dive into today's lecture. Ekwuru m na no called one is loved by all. Mgbe maalụghị atụ na ọtụtụ ndị dị characters enwere na Bible.
mecha wee gbakwuolu gị atụwu Jizọs ha ị kwenyere na ya gị nwa onye Christian. Jesus who Messiah for his people. Yes, he's Messiah. Now, but even his people, including the one did Sophia, nke mara akọ gbasara Judas Iscariot, Messiah betray. Etu a ka ọ dịkwa ọtụtụ ndị dị iche iche ndị niile benefit from him in one way or the other. They later betrayed him. Ka ihe ga-ama. Etu a ka ọ dịkwa n'other messiahs. Yes, mma akọwara ụta. Mana m highlight chazie these messiahs ewe m baezie na ofu messiah m esi na ya wee kọwalụ ọtụtụ ihe. E nwere onye a na-akpọ agwakwana ngị na ndị akpọrọ ọrụ ụdịrị iche iche. O nwere ndị akpọrọ ọrụ ka ha bụrụ ruler. Nwee ndị akpọrọ ọrụ ka ha bụrụ spiritual head. Maka ndị ga-asị gị make a point. O nwekwara onye a na-akpọ Caesar. During his reign as a Roman Empire, during that reign, onye nwoke a na-akpọ Brutus, when he was facing so many challenges, without knowing that his bosom friend, second in command, not behind all the challenges on him. When the enemies, the war broke, he began to fight. Man, he break it down and even his second in command, Brutus, so that they na plot coup plotters. Mgbe Brutus offer Brutus obi tọọ ụtọ na enye nwoke na abịa ibenyere ya aka wee nụọ. Mgbe enye nwoke abịasị wee were kwuzie sword wee maa ya. Even you Brutus, he couldn't fight more. He passed on. So ọ bụrụ today, yes, etu a ka ọ dịkwa ọtụtụ ndị dị iche iche n'oge dị iche iche na agbụrụ dị iche iche. Ka ọ dị Samson is a cold one. But Samson nwaanyị nke ọ nụtara bụ Delilah, ọ na-ata na-abụ n'obi, mechaa ata abụkpọ ya anya. Samson will end their life without fulfilling his mission. Is it Jesus aka ọ na-nga akọ gbasara ya etu nwa azụ ya na otu ndị na-benefit n'ebe ọ nọ si wee betray ya. Etu a ka ọ dịkwa ọtụtụ ndị suffer persecution n'ụdị dị iche iche. Even in the present day, e nwere ọtụtụ ndị mmadụ. E nwere some gurus. Yes. Even in India, o nwere ofu n'ime ha kịta mma no prison. Ihe onye no prison bụ na ọ bụ an advocate for the betterment of his people. But the government mere, they locked him up. Yes, because one with large followers. He's facing persecution right now. Etu agwọ even the time of our fathers, even great dibias, great called ones, during our time, yesteryears, faced persecution. Most of them faced persecution in one way or the other. Enwere ndị abanishiri, enwere ndị amapụrụ amapụ, enwere ndị eboro nta, enwere ndị eboro imo. Ọ bụrụ taa ka o bidoro. Onye amụma ya ka ndị Igbo ji tụọ ilu si na onye amụma adịghị ile na ana nna ya. O nwere ihe ọ bụla ị ga-emecha you a called one. Ihe ndị mmadụ na-perceive bụ the audacity, the gift, the courage, never giving up attitude, the determination in you, and the massive success and massive gift in well. Onye ka ọ na-abụ ha perceive o ebido wobere ga anya ukwu na ekworo. Envy and jealous. Ọ bụkwa na akpọ họlụ ha amagharịa. Nwanne anyị nwoke Flavor n'abalị a tiri egwu wee sị success bring enmity. Ha ga-ebo gị ji na aja. Onye mee nke o mere o metara maka ihi na o mere the right thing, ọ sị na gị na-eme ya. Ọ bụrụ na ịdị bụ successful karịa ibe gị, ndị mmadụ ama akpọ gị aja afa. O nwere ilu ndị Igbo na-atụwa n'Igbo adịghị says and I quote, ọ sị na ọ bụrụ na nwoke kpakara ibie na nkụ asị na ọkpara na ajọ ọfịa. Ọ bụrụ taa ka this idea ji bidoro, ọ dị ma tete. Mana ihe ọ na-achọ ịbọtres bụ na ekworo na anya ukwu ga-adịrịrị whenever you achieve what others could not achieve. Ka m gwazie tiwara gị aka oyibo nsogbe. Ọ bụrụ na akpọbara gị onye ọgwụ ego, ị marụ na ịkpatabere ego. Ijuzi onye a na-ekwu ihe na-eto ama ọ gwọrọ ọgwụ ụbịam ebe ị gwọrọ nke ego. The reason bụ na if you are achieving what they cannot achieve,
they will term it on ọbụrụ back in ha na-agba ka ị na-agba, mana ha enwerezi ike ịnọ dissect ya jụọ onwe ha kedu ihe ha mepụtagoro, kedu impact ha create goro. Ha ma afụ the effort ị na-eme, ha ya afụ the strength and the acumen, the strength and the wisdom iji follow your things and the consistency. They will not see it. They will not see that your success is derived from whatever you are bringing to the table. They will not see it. That ha nwere ike say mbọ ha na-agba na why na nke ha dị amịta mkpụrụ, why o ji bụrụ sọ nke gị na-amịta mkpụrụ. They will downplay those things ị na-eme dị unique mere iji dị successful, mere iji dị ebube. Ekwuru na anya ukwu abụrụ taa ka o bidoro. So expect it. Today achọrọ m ka nkọwa arụ n'ọtụtụ ihe etu aka ọ dị other prophet. Is it Buddha? Persecute ya. Yes. Persecute ya n'ụdị dị iche. Yes. And in fact, some of the things you build achieve massively is when on a persecution. Is it the Mahanta, the Eggmaster? All those people face challenges, persecution. No, did each teacher. Man, may we one by one because video actually go to go. All the living living Eggmasters suffered pain. The same thing with all the ancient high priests, they suffered pain. Again, persecute to Gaga, Jaffa. Is it John the Baptist? John the Baptist is a cold one. But at the end of the day, he was murdered in cold blood. It was called ihe na-achịkwa amara taa. Achọrọ m ka focus na a personality, a Messiah to the Germanic people. Another day, I will take other called ones, so bit by bit. I will tell you because I have read a lot. And so many research. In the time of my seeking, when I was searching for the truth, I encountered so many, and came across so many called ones. Is it Muhammad? Name them. Is it Laosel? Is it lot of them? The founders of the Buddhism and Shintoism. Now today, let me tell you about a personality, a Messiah known on earth called Aborigine. Aborigine, according to the current spiritual head of the Great Message, Alexander Bernhardt, said that Aborigine is the comes from the Holy Spirit. Yes. Aborigine lived here on earth, is the spiritual leader and the founder of the great message. He lived short life here on earth. He passed on at the age of 66. 66 is not that too old. He passed on because of so much persecution during his time. Yes, he passed on that particular time. And especially he's a German. He was called to be a Messiah to the German people. But there is this persecution he faced, especially during the war, during the Second World War. In 1938, he faced so many challenges. Before then, he built a settlement in Vamperberg, currently in Austria, but he's a German. In 1938, during the German war, that war, the Nazi, then they persecuted him and kept him on house arrest in his hometown in Germany. Don't forget that he built a settlement in Vamperberg in Austria. German and Austria are very close. Now, because of persecution, he suffered so much pain. But let me tell you, when he was in that persecution house arrest, he wrote so many books. Yes, especially the book you know as In the Light of the Truth. He has volume 1, volume 2, and volume 3.
and he wrote so many other books, The Admonitions and rest of them. In 1941, he passed on and was buried. Because of that time is the war time, he was buried in his hometown in Germany. He suffered pain. In 1949, he was reburied. Aboptaria from Ozier, the remains from Germany, and when near under the mountain in Vamperberg in Austria. What is the take home here? The take home here, he is a Messiah to his people, to the Germanic people, but his people rejected him. The same thing with what is happening all over the world. A Messiah, and there so many Messiahs from Aburudi, even Nanibo. But only of the Messiah will not be welcomed by their people because of Another day I will take on another Messiah from another race. And what was here Basaloni de Tua. Before I round up, don't forget that Great Message has millions of members even here in Nigeria. Yes, how many so many temples here in Nigeria? The popular ones is the Jew, Greenland, how well on Edo States, South Ibia, how on Abuja, and so many other places. Yes, by research we're able to know all those things about these messiahs. Tomorrow I will tell you my Abasalo other messiahs. But take home no one messiah obona na batana na amoria. Can ku seba. On wa jinwe na nkuzi am obona shock agbara ga family. Chat me on WhatsApp 0805-7837-672 or 0813-8243-871. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May the Chukwu of Africa, the gods of Africa bless you all now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.